Mampaswa na anụghị nwaanyị Igbo na mampaswa na ebe ugwu n'ụlọ maka na ajọ ọgwụ na-ana nwa ọ bụzie nwaanyị Filipin ka ị ga-ezi isi ibubo na isi atụ ọ bụzie nwaanyị Filipin ka ị ga-ezi arụ agbaka na oruru remember na ndị ọcha enweghị secret ọ nwaanyị akọwa ihe ị na-eme very soon na nwaanyị ṅụsị ya gara ịghọzie mgbada ịghọrọ client na nwaanyị atọ na gị ọrụ na mpa nwaanyị na-enwe aṅụrị na ha fụrụ mgbada ụwa ntọ ndị be anyị na-eche na nke Mampas man si na ha nwere client onye ọcha ya gwọ ọlụfa ọgwụ ka ha tụọ onye ọrụ nata ya ego ọgwụ ọlụfa ọgwụ ha tụọ onye ọcha nata ya ego oluzie tọnụ nke Mampas man ọfụzie onye ọcha sizie na ya bụ prince n'ala Igbo ganụ onye ọcha na anụ ganụzie client ọ ga-enwude ọ gazie ghọzie mgbada nyezielu client onye Philippine the same mgbada a na-atụ ọrụ nata ego were nye Mampas man o were zụọ moto n'anya ka o lụzite ọnụ nke ọ ga mmabulu ya mmabulu amaghị ihe bụ ya hey faka na-agacha ma agụ mba ọba na ide mmiri fa na-agacha ha chọbeghị ikwu eziokwu onye nke akọ nka onye nke akọ nka onye nke akọ nka for how long are you going to hide iniquity? na-ejelu mmemme na anyị na mmemme Mampas man fụzie nwaanyị wee love wee ume ọgwụ wee nụbe onwe nsị anọ na nwaanyị ete mmiri maka na onye nụ ofu ihe ibe fụlụ nwaanyị Philippine bụ ya mala ogolu guys nọ die ndị nụrụ ha anụ bụ ndị nọgoro years die ji ha alụ ọrụ ha na-akpọrọ fọrụ ha na-alụ ha 1212 anaghị anụ nwaanyị Philippine just na want to marry her a na-anụ ha based on na ị na-atụ ọrụ n'idie onye na-akpọrọ gị ọrụ ekola from ndị ụlọ bụla ọyị ọ na-akpọrọ gị ọrụ ịnụgo nwaanyị bidat ọrụ na-enweghị ihu oruzie tọnụ Mampas man ị na-asị mụnwa bụ Eze Ikuku na Mampas man jere Philippine ime ihe ndị Igbo fụ ha na nwaanyị dade nụọ onye echi mba ị na-akọrọ Agnes be fada onye whining nna ndị whining mana nwantị ntị ị ga-amata abụghị na o ji isi ọkụkọ ji ọkpụkpụ Mampas man na-anụghị nwaanyị Igbo na Mampas man na-ebe ugwu n'ụlọ maka na ajọ ọgwụ na-ana nwa ọ bụzie nwaanyị Philippine ka ị ga-ezi isi ibubo na isi atụ ọ bụzie nwaanyị Philippine ka ị ga-ezi arụ agbaka na oruru remember na ndị ọcha enweghị secret ọ nwaanyị akọwa ihe ị na-eme very soon na tebụl gị tetikọ gị o wee nwee ihe akụkọ ị na-agba client ị ga-eri ọrụ ị na-agba prince n'ala Igbo I'm a prince, my father is a prince, see all the cars I'm driving, see security that following me, you know say security I'll say oh this African prince I want to marry him, this African prince ị na-amanye enu nwaanyị ṅụsị ya gara ịghọzie mgbada ịghọrọ client na nwaanyị atọ na gị ọrụ na mpa nwaanyị na-enwe aṅụrị na ha fụrụ mgbada